Obi abawagom n'ụbọchị taa because I brought for this protest, for this movement, peaceful protest for the freedom of our brother Mazi NNAMDI KANU. Mana enwere onye anyị fụrụ. Anyị kpọrọ ndị mmadụ pụtanụ ka anyị march peacefully, mana anyị nwere onye anyị fụrụ. Anyị gara tozi ọhaneze eze ndị Igbo na Garki, eze ndị Igbo general na Abuja. He disappointed us. Ordinary ka ha mpinye anyị ndị ogene ga-eso anyị today. Ngwa gị na anyị nwabụ ndị Igbo na-eme onwe anyị if you no believe that. Watchizie ife dị isi young man na-ekwu onye Hausa ka ọ pụtasị na fa na-agwa an Igbo man ka fa kpọọ ya ndị egwu ka fa gaa for the release of Mazi NNAMDI KANU, but this young man but that man jụrụ ajụ. Yes, for the ọnwụ na anyị nwabụ ndị Igbo na-eme onwe anyị. Watch a protest na-eme for the release of Mazi NNAMDI KANU. This person ekwechiri that ọ bụ ndị tankra, ọ bụ ndị egwu, ọ bụ ndị ogene that na ogene lisifa. Well, let me play it upon this video. Go no for this young man at this video. But please, when I'm watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. Watch this video to the end. This video in Afuna. Watch it and I'm coming back. Obi abawagom n'ụbọchị taa because I brought for this protest, for this movement, peaceful protest for the freedom of our brother Mazi NNAMDI KANU. Mana enwere onye anyị fụrụ. Anyị kpọrọ ndị mmadụ pụtanụ ka anyị march peacefully, mana anyị nwere onye anyị fụrụ. Anyị gara tozi ọhaneze eze ndị Igbo na Garki, eze ndị Igbo general na Abuja. He disappointed us. Ordinary ka ha mpinye anyị ndị ogene ga-eso anyị today. Ha wụrụ anyị n'ana. I personally akpọrọ many ndị eze ndị Igbo na ekwentị, mana ha nyere anyị any tangible answer. Ha wụrụ anyị n'ana. Ana m ekwu okwu n'ụbọchị taa na-asị na naanị ndị Igbo alone in Abuja and Lagos, ọ bụ na anyị ga-emechi only our business for just 24 hours and march to DSS, Mazi NNAMDI KANU must be released. Mana obi ekwere anyị maka ebe anyị na-achụ ego nke ụwa, mana this is the man that laid ndụ ya maka mụ na gị. Onye dewere ndụ ya maka mụ na gị, mana just pụta ka anyị kwụọrọ ya ka ọ makwa na anyị fụrụ ya n'anya. Ndị be anyị nwere obi even ndị na-eklem everywhere, every nook and cranny nọ n'obodo a, ha na-eme eze ndị Igbo ebe niile, mana ịpụta ubịa kwuo okwu nwanne ha nwoke rara ahụ. Ndị Igbo o metụkwa n'imi. Unu afụ ka this man siwe na-asị that na fa gara ịyọ ọhaneze ndị Igbo ka fa nwee ike boyfriend the tank crier, ka fa nwee ike gaa this peaceful protest, but this man jụrụ ajụ. Yes, ife dị bụkwa na bụ ndị Igbo si enwe bụ ndị Igbo n'aka. O nwere ndị ga-abụ na fa kwuo okwu today for Mazi NNAMDI KANU to be released. Mazi NNAMDI KANU, the federal government will release him, but all of them just to keep silent because ọ gbasara fa bụ nwanne fa ka eji abụ their biological brother ka eji abụ their blood ka eji. But if you say that Mazi NNAMDI KANU is a man that is fighting for the freedom of this country, of the freedom of this our Igbo, we are less concerned about that. That is total unfair. Because abu your biological brother cage, abu your cousin brother cage, Merejani for the protest, for the peaceful protest of release of Mazi NNAMDI KANU. All Biafra na banket. Sorry for saying that. All Igbo, some of the Igbos are banket. I want Igbo politicians. I want Igbo billionaires. All of them keep silent. Yes, one yet Igbo, anazafa, nazu kafa ne buanketa. Yes, ukafa ka na-aza tụfanta niile, ukafa ka na-aza. Nobody cares. Ndị ọrụ na-eru n'okwu, ndị na-aga meet the president for business, ndị na-aga meet the president for commission of buildings, but they can never meet the president of Nigeria for the release of Mazi NNAMDI KANU. Aboro president from all the way from Abuja, Abewa East. But while this man Tinubu say the release Mazi NNAMDI KANU for the PICO, but never try something so that their business, because how many way their business will be affected. Yes. I want the Igbo to sit at let us stand and talk about Mazi NNAMDI KANU so that the federal government of Nigeria will release him. Thanks for watching.